kwụsịrị karịa eluigwe bụrụ ọnụ ma n'eziokwu odu ma nwa ọkịda ọnụ na-eli eli ọnụ ọbụla na-eli eli n'ọnụ anwa dịgo kọmite ọnụ na-eli eli ọnụ ọbụla na-eli eli n'ọnụ anwa dịgo kọmite kama ga-akwụsị ili nkada eluigwe bụrụ ọnụ na n'ụwa kama ọnụ na-eli eli ga-akwụsị olili nkada eluigwe bụrụ ọnụ na n'ụwa anyị tinye dọla ego ụmụ Igbo etinye ngwa ego ife ọsọ baba ma ebe Igbo adịgo kọmited asị na ọrụ mmeri adịgo kọmited ọmapụsịmeta olile n'ụwa chacha Chukwu kele Igbo Chukwu kesili Igbo ike Chukwu kele Igbo kesa Igbo chọọ Igbo mma Igbo jise ike na olile ọnụ anya adịgo kọmited ife ọsọlụ ndị ugwu kwa meghe Igbo adịgo kọmited ụmụ Igbo na-ada ebe Igbo n'isi ada ebe Igbo n'isi Igbo gbanị emenu manị nwanne ka njọ a na-ebu mba tụgharị itinye dọla ego ụmụ Igbo etinye ngwabi ego o tinye 1 naira na dọla Igbo etinye 100 o tinye 100 na dọla Igbo etinye 1000 ọnụ wee onye olile ọnụ ga-adịgo kọmited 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 tụgharị itinye dọla ego ụmụ Igbo etinye ngwabi ego ọnụ wee onye olile ọnụ ga-adịgo kọmited ọnụ bụ na na-eli eli n'ụwa na ọnụ anwa adịgo kọmited ọnụ wee onye olile ọnụ ga-adịgo kọmited ọnụ bụ na na-eli eli n'ụwa na ọnụ anwa adịgo kọmited ọnụ wee onye olile ọnụ ga-adịgo kọmited ọnụ wee onye olile ọnụ ga-adịgo kọmited ọnụ wee onye olile ọnụ ga-adịgo kọmited amala ka jide ike na olili ụmụ Igbo ka anyị libe olili ka anyị nwebe aṅụli ụmụ Igbo ka anyị nwebe aṅụli ife ọzọla ụkọ mere na aṅụli Igbo n'ọdị ebe ọ dị ebe a na-ele isi n'anya bụ ife na-akọwalụ maka iji abịa ibe ọda ọnụ na-adịgo kọmited